Hi lovelies, welcome to Adadiorama TV. Today we are going to be talking of mkpọpụta mkpụrụ okwu, pronunciation of words in English. Let's start. Mmiri, water. Mmiri, water. Ncha, soap. Ncha, soap. Ncha, soap. Ncha, soap. Ogbo, sponge. Ogbo, sponge. Ogbo, sponge. There are many types of sponge. We have the one that looks like the finger, the one that looks like rope, and the one that looks like foam. So the Nigerian typical type is this one, this particular one that looks like rope. Uwe, uwelu, polo or t-shirt. Uwelu, polo or t-shirt. Uwocha, white polo. Uwocha, white polo. Uwoji, black polo. Uwoji, black polo. Abadoko, slippers. Abadoko, slippers. Abadaoko, slippers. Mvo maọbụ mbọ, comb. Mvo maọbụ mbọ, comb. Anyị ekwuola maka mmiri, ogbo, mvo, ogbo, abadaokwu, uwe elu, uwe ojii, ogbo, uwe ọcha, na ihe ndị ọzọ niile ị kwesịrị ịma maka ha. Ọ dị mma, ebe a ka anyị ga-akwụsị omume anyị nke taa. This is where we end today's lesson. I remain your presenter on this channel, Adaeze Ono. Thank you for watching. Daalụ maka isonyere m. Maka emesịa nụ ka ọ dị ụbọchị ọzọ. Gbaa mbọ hụ na ị na-ebi